anụlụ di mana ma afụrụ nwa ndị be di m wee walụ m wee na-eme ife salofa for the period of time nna na-achọ nwa and nke na-aka ewutesi m bụ na gịnị melụ di m enwere ike ikwu anything mgbe ọbụla anyị na-alụ village ndị anyị welụ m nya sinye m n'ọkụ na-ekulu na-eli o na-agwa m okwu anyhow anọgide one of them kpọọ m sị m na nwoke ka m bụ na ọ bụrụ na m abụrụ nwoke na m aka amụgolu nwanne fe nwoke nwa na nwanne fe nwoke melụ mistake wee jee nụta m wee bịa na m enwere ike ịmụrụ ya nwa nyasị anyị aṅụkwana na nga ma oyibo anaghị never know. Ọ sị m nne ihe a megide ụjọ ịgazi vileji na-atụ ya ụjọ ịgazi vileji na-atụ anya wee na-abe nne ya welu obe pesalụ mami akwa besesielu mami akwa mami a wee kpọlịa wee jebe ụlọ ọgwụ ewee cheki ise je dọkịta sị na ọdụ mmanụ nwere ife na-eme ya ya wee nata wee gwa di esi anya bịa ka eje ụlọ ọgwụ sị na ya na-eje na Chukwu na-enye nwa na sị Chukwu na-enye nwa wee gba nkịtị ụmụnne gị na-akpali m ọ sị a na-ekwugo na Chukwu na-enye nwa ịgbagolu na ya chọrọ ịhapụ marriage maka na ya ka amụtara nwa na ya pụọ kịta ọ bụ maka na ya mụtara nwa ya wee pụọ kọt wee jee gbaa di akwụkwọ wee sị na ọ ga-akwụ ya damages ma ọ bụ na ọ chọrọ je nene mala ifeme na fa mụtara nwa na ụmụnne ya ma mbosi enyi ebubo na-etiche aka n'ike naba n'ifu di ọzọ ga-afịa arụ maka na fedent gị George wee sị ya n'eziokwu isaida na ọkpụlụ damages ọ sị m ife ego nya kpọlụ this man ọ isoli eje ụlọ ọgwụ eje chekie ọ sị m na di ya nwere choice wee soli ya wee jebe ụlọ ọgwụ ewelu wee cheki be cheki sị ọ bụ na di ya nwere nsogbu ebe bido wee nyebeli ya akafa wee bido wee mụba ngwa n'amụọli ụmụ na-atọ nne na ya mụsịrị ọnwa di ebido ịkwụgharị opioto opiofugo ya na-adịli ya anya na-adịli ya anya n'ife ọ na-agwazi ya nọ maka na ọ mụtago nwa o wee chezie na o wee zugolie na ọ bụgodo na nwaanyị amụta nwa stil na ya nwere ike ịchụ ya na-asị ya ọ sị yes ọ sị m ọka ya ekwu sị m na nke kasịa njọ bụ mgbe ọbụla ọ batara ọ na-complain ọ sị ụlọ niile deti so ụmụaka na-esi isi si ọdasị ụmụaka arụ so omenne omibie nwatakịrị bụrụ ime nsogbu nwatakịrị ime nne anyị nsogbu sị m nne complain karịa anything ọbụla ya mere this man will complain especially detisi adeti asịrị ya ụmụaka lisie nri afeleka dọla ọbata nsogbu nne emetụ ụmụaka na-akwa nsogbu ya ife a dị too much ya wesị mba na ihe a bụrụ ihe a ga-eme after all ya bụ business woman ya na-eme ọfụma ịghọtara na ọ sị m ịgwa m eziokwu na ya masị dị na 50-50 ka ha na-eme na 60-40 ma still this man na complain asị bụ na enwe nwoke tie ya wepụkwo nke weje nweta enyi nwoke na ebe a na-eme business na ya na-afụsị ụmụ nwoke ndị nwunye fe nwụsịgolo na-achụghalị ya wee kwale ya na ofuke wee kwụba yes ebe di esi na ya dọrọzi mma and na ya dọrọzi mma to the point na ọ na-emetụzi aka na ya na-esi isi na ya dụdetị na ya mere naanị ya mere ibie kedu fọchọ ka ya mee ka ọ nọlụkọ na stav ya na ka ama mmel ya na enyi nwoke wee na-akwụ olu wonda efesi okwu kụọ onye ife na bọsị afọ na ya kwuru na nwoke ọbụla kọrọ alịa ife na ya anụsigo ya wee kpọla ụmụaka na-atọ nakwụla enyi nwoke ya na fana abụọ wee biri ma mmana this man ajụrụ ese ọgba nkịtị na-akwụgharị ọ jụrụ ese for 10 good years ọ jụrụ ese ụmụ ya after 10 years ya nọ letu asavụ onye akwụkwọ si na di esi na ya chọrọ ụmụ ya na wee sị ụmụ nke onye ka ọ chọrọ fana abụọ wee pụọ kọt wee kpebe ewee jụbịa ya wee sị na ya ma mkpọnye ụmụaka na ya ma mkpọnye ụmụaka ti jụọ this man ego ole ka o wetago for the past 10 years di wee sị ka a ga-esi were ego na-enye nwaanyị agbanakwulu nwoke ọzọ nne o nwere ife ya jizi eme na ife a dịdidebe bụ gịnị ụmụ ya ya kwesị adị ama ndavọs ọka azụchagoli ụmụaka ọfụna ụmụaka etosigo 10 years later ka ọ bịalụ wee chọta ụmụ ya maka na ọ ma na fe etosigo na ya atasigo afụfụ niile na kwere na ọ ga-akwụ ya ụgwọ ife niile ya ji wee zụọ ụmụaka anụma yes na agbakwulu nwoke ọzọ ka agbakwulu nwoke ọzọ ya sị ya nya bịa n'afọ ụmụ ya o wee sị ngwasị kponyezie enye ụmụaka na izugo 10 years ka ya nwa zụọ 10 years nya wee jụsị na ya ma mkponye ụmụaka keke a ga-esi kponye ụmụaka meketesi mfat na nsogbu adọrọ kpolufe ka ije zụọ fa bikos na nwoke ya na ya na-abọ di adịrọzi comfortable weta ụmụ ịmagoro ụmụaka amago n'ife na-esi n'ọnwa ịmagonu ọ na-afụti azụ na fa na-edisrespect ya dị manụ chọrọ ya mana ọ chọrọ ụmụaka ya wee sị oke ya kpọrọ ụmụaka George wee sị mba ka ọ ga-esi kpọọ ụmụaka ya na ha na-aba afụbe for 10 years na ọ ga-traumatize fa ka ebe ụmụaka ga-ebido di ya wee sị mba si kpọnye ụmụaka na ọbụgodo na fa na 10 years na ọgbụ ya ka ọ bụ George wee sị akọmọn gị mechie ọ n'ebe afọ where were you 10 years ago iche na Igbo pụtara amụ mụọ nwa ife ị ga-eme agwụ na ị nwere right over ụmụaka na nwaanyị asị na ọma mkponye gị na ọma mkponye gị ụmụaka
ịghọtago wee sị ha naba ka ha jee chee nye eche malụ ka ga-esi wee fix mana fa na advice the woman ya akpọnye na ụmụaka ọ bụgodu na ọ ga-akpọnye ụmụaka na ọ ga-ebidogodu bịagodu bịaba visitation ịghọtago maybe 1 year or 2 years ya na ụmụaka dụtụ familia famala onye ọbụla ịghọta na enwee ike isi yes enwee ike ịdụ happy enwee ike mara ebe fa na-eje mana fa je chegodi eche first si m nne n'eziokwu na unu ga na-atị ụta mana esoro na ụmụ nwaanyị ndị dibe oh yes gị kwakwa gị ihe niile dị ihe mma mana ihe soro na ndị dibe a na-emegide ya mba n'ụwa a bụ ofu mbịa na ya ma nteki onye menye ya bọọlụ nọ ife ya nọ n'ahụ na ife ya chọrọ ihe anyị bụ ka anyị kpeele ya alụ ife ya ga-eme ka ọ basịgokwela anyị mba ị na-egekwe ntị n'eziokwu eziokwu na ya do happy ebe ya nọ mana dị ma na laikere ụmụ ya like ọ bụrụ na ọ laikere afa ịmaka ụmụaka amabago n'ife dọba stọbọn magolu zukobenu okolobịa na agbọghọbịa na ọ ga-akarị ya mma ma ọ bụrụ na ụmụaka nakwube nnafa ya do free enjoy ya onwe do happy after all ya try go 10 years abụrụkwa na 10 days ọ bụ ịghọta ebe nna eje na nke ịbụọ wee bụrụ etu a sị na ọ ga-traumatize ụmụaka nke nwa ya nọ n'echie isaida na ara ala ụmụ ya ọ na ara ala enyi ya nwoke ọ bụrụ gị kedu nke ị ga-ara na mụ malụ na ịrụ ụmụ ya kịta bụ ime gịnị idulu ụmụaka je ha ya tụ ụlọ bizielu sọsọ ya hapụ this guy nọ na ndụ ya since afọ na-enyeli aka ma ụgwọ akwụkwọ na ọ na-akwa eziokwu na ọfụrụ ha ọ chọrọ fa mana still o nwere choice ebe ọ chọrọ ya na ọfọs ya na ya gasị na by force ọ bụghị ya tago ya ga-arapụzi this man maka ụmụaka je ha ya tụ ụlọ bizielu maka na dịmanụ si wee bịa kọt wee n'ife niile kwuru and nọ ife na-esezi na ife ọ na-agwa anya kpọnye dịmanụ ụmụaka na ya try go 10 years abụrụ 10 days ịghọtara na akafa enjoy ya life ha ka ha nwee ike mee travel mee nna anyị ibie ọ bụla oge ị ga-eche ha ya tụ nọdụrụ ụmụ gị pụọ ka ị ga-echelụ after 1 year kpọnye digo ụmụ gị ụfọdụ ụmụ nwaanyị nwere obi ọ bụrụ mmadụ niile ka a na-asị ya dibe ọ bụrụ mmadụ niile ka a na-asị nna anyị bie na-ekpe ekpele ka ị nweta nwaanyị a ga-edili gị but not everybody ọ ịghọta ebe nna eche ọbịa bụrụ ma nna inwere obi chai inwere obi azụ anụ ụka anyway di gị chọkwuru because ọ bụrụ na ọ chọrọ onye tụlee a little bit fight mgbe ị pụrụ but you didn't fight at all just let you go which means na ya nwa adụkwu happy the way unu na-abọsi wee nọ mana kịta ụma na ụmụaka etogo hanging back for the children nwoke ọ ka mma na anị abọla abụọ anyway ọ bụrụ na ọ ga-ekwe gị ọ bụrụ mmadụ niile ka ọ ga-ekwe na ọ ga-ekwe gị then give it 1 year ka ijezie fegelibe kedu ife isi m kwuo and ọ sị na ọ chọrọzi na a na-akwado ka agbasa afọ ọkwa ya ọtago chai so nwanne m kedu ife ilo ụmụaka ya ka enyi ya nwoke ike gwụrụ ka anyị hapụzi ịbọ gị na fa na-akwado ịgbasa ya ọta na onye ọbụla esegolo etu o si wee dị ya mma ife dị na gbara eje akọọlụ gị gbalụ ọbụrụ gbadị niile na ya mba abịa m asakwa na ọ dị oke ya na mbata etu nke nwaanyị esere dị oke ka nke nwoke esere wee dị oke tu o nwere onye iche oye so mmadụ ka igbo ofu ọbala ofu everything ya ebe na-eje mana ude ji dị ife nkwu wee George ndị be anyị daalụ nọ ka ọ dị n'ụbọchị ọsọ